Engineer Kingsley Ifechidelo Ezere nke ụmụọma ole na Kanstin obodo Ihiala emeribego mmemme ịgba nkwụ nke ezigbote oriakụ ya hụnanya bụ Odoziakụ Obiageli Ezere onye ọla anyị bụ Chukwuemeka Modelem kọrọ akụkọ na ebe nnukwute mmemme ịgba nkwụ bụ nke were ọnọdụ na Bele Chief Emeka Dike na Akabo Edoji Urago Nnewi bube nke nwaanyị bụ nọ nke sara ọkụ mgbe ya bụ nwata nwaanyị bịara wee buru mmanya wee chụgharịa onye bụ di ya dịka ndị mmadụ nọ na-eti mkpu ọṅụ emechaa wee gbaa egwu ọṅụ gere ya bụ akụkọ ka mmemme ahụ si wee gaa. Mgbe ọ na-agwa ndị nta akụkọ okwu gbasara ịgba nkwụ ya na nwunye ya, Maazị Ezeruo kọwara ya dịka ụbọchị bụ oke ọṅụ nyere ya nakwazi nnukwu ngọzi na ndụ ya n'ihi na ọ chọtara nwaanyị bụ obi ya ma bụrụkwazị nke Chineke nyere ya ma yọkwa Chineke ka ọ gaa n'ihu na-agọzi njikọ ha ya nakwazi ezinụlọ ha site n'inye ha ngọzi niile nke ọ na-enye di na nwunye. N'aka nke ya, nwunye ya bụ Odoziakụ Ezeruo onye ọṅụ jupụtara n'obi kelekwara Chineke maka iji ezigbo di gọzie ya ma kọwakwa di ya dịka nwoke nwere umeala, nwoke na-atụ egwu Chineke ma marakwa ihe nke ukwuu. N'okwu nke ha, Maazị Nneoma Ezeruo nakwazi nwaanyị nke alụrụ nwa ya bụ Odoziakụ Chioma Dike gwara di na nwunye a ejikọrọ ọnụ ka ha gaa n'ihu na-ahụkọrịta onwe ha n'anya ma na-anabatakwa onye ọbụla ka omume ya siri were dị ma werekwa ekpere na-eso ezinụlọ ha nakwazi alụmdi na nwunye ha ka ha were nwee ike mejupụta ebumnobi ha niile gbasara alụmdi na nwunye ha ma nwetakwa ngọzi nke si n'aka Chineke. Site na Nnewi, abụ m Chukwuemeka Modelem.